Mazindeo, Mazi ka anyị hụtụrụ oge ejughị gagharịa n'Amaikpe ịnọ n'ihu ọgwa wee kpete n'ihu. Mazi ka anyị asị ka anyị mara ka ihe ekwe dugagharịa gị n'Amaikpe ndị ụsa. Aro, mama. Okay, mama. Okay, mama. Anyị gara n'Amaikpe n'ụbọchị taa. Ihe anyị ji gagharịa bụ anyị gagharịa ego ọfọ na mkpume Amaikpe ebe ọbara osimiri tụpụrụ na Aro. Unu ga-amatakwa na anyị agago na ugwu Akụma gaa n'ụkwụ ọba Aro nke ugbu a na Amaikpe Aro. Ihe anyị ji gaa ihe a maka otu ihe ọgba aghara dị n'Aro ugbu a na anyị mere ya otu Royal Highness Eze Aro ji kwuo na ọ daga na ọhịa a na-eme n'omenala Aro ka ihe niile dajụọ, ka Aro dajụọ na omenala a mere anyị gara ugbu a n'Amaikpe a gọọ ọfọ anyị gọrọ bụ ka Aro dajụọ, ka onye ọbụla dị na udo, nwanne mara nwanne ya, ikwu mara nwanne, ibe mara ibe. Na ihe ọzọ mụ na-ekwu bụ na ihe a na-eme ugbu a, na ihe Eze Aro a na-eme ugbu a, o nweghị oge maka a na-ekwu na Your Highness Eze Igbomisi chọrọ Eze Aro. O nweghị oge Eze Igbomisi ji chọọ ka Eze Aro pụọ na ndị oke. O nweghị ya. Mụ na-ekwughị ya oge anyị na-eme ya, ndị mmadụ na-asị n'ọhịa ọ chọrọ, ọ sị m na onweghị, anụmụ onwe bụ na onweghị. Eze Aro, Your Highness Eze Aro, o nweghị oge o ji chọọ ka eze pụọ na ndị oke nnachi. O nweghị. Na history ọkwawo ndị ihe asịsa bụkwa n'aka ha wee gaa n'aka anyị ndị oke. Ana ihe eji dowe ha n'akụkụ m asa Eze Aro bụ ka ha enwee ike ichekwude Eze Aro anọ na ndị oke, ka ọnọdụ ebe ọ nọ ugbu Aro, ọhịa mere Aro ji nwee nna atọ na Aro, aga ka ọ ga-adịgide wee bie. Onwe chọrọ ka ụmụ Aro mara ugbu a, maka ndị na-ahụ ụgha aghagide Your Highness Eze Igbomisi and Your Highness Eze Aro, biko ka o bie enu. Aro chọrọ udo. Aro chọrọ udo. Oke nnachi chọrọ udo. Eze Igbomisi chọrọ udo. Eze Aro na ọkpara Agwụ chọrọ udo. Biko nụ dajụọ ọnụ, dajụọ ọnụ ka udo dịrị ndị Aro. Igbo mmanụ Aro mmanụ ihe anyị na-ebe a ọgbọ ka anyị bịara ịga ọgbọ ọma na nkume Amaikpe Aro. Tadị na nwa wee ezi ndị otu onye na-aga ọgbọ a taa, nna asị ya dịrị nwoke mma, ya dịrị nwaanyị mma. Ihe anyị bịara wụ ọfọma ịbịafụ n'udo dị n'Aro. Anyị na-asị ndụ mmiri ndụ azụ, biko ọbasi bi n'igwe anyị du Eze Aro, Eze Igbomisi, Eze Agwụ o bịara ebe a ka agọzie Eze Aro, Eze Godwin Kanu Idei, onye anyị dubịa na nkume Amaikpe Aro taa dị.
na-aga ọgwụ anyị na-aga na ọ ma dịrị ya mma ọ ma dịrị ya mma n'Eke ọ ma dịrị ya mma n'Orie ọ ma dịrị ya mma n'Afọ ọ ma dịrị ya mma na Nkwọ onye isi ya na-ada adị ya biko ya were nke ya onye na-arịa ihe ọjọọ ebe ọ na ihe ọjọọ so ya ihe anyị nọwụ na Eze Aro na anyị eme n'eze na anyị eme n'eze anyị rịọrọ biko na-asị nne nna anyị nwo ịbịa kpara nzu taa ndị iche ya rụọ ọtụtụ tonu nọ na arịa mbịa n'oge Amaikpe bịa kpara nzu ebe a ka ọbara osi nta ka ma ekwuru ya gawa n'ukwu ọbọ taa dị na anyị na-asị na Eze Aro akpọrọkpa ebe a imezu omenala aga ọ dị mbụ adị ịbịa mee ka Aro mara na ihe anyị ji biri wa omenala Aro is of a culture, full culture. Anyị na-achọ dịrị ya mma n'Orie, dịrị ya mma n'Eke, dịrị ya mma n'Afọ. Biko nne, onye ọwụla ihe gbasara Eze Aro na awụ isi anyị si ya biko ya chụrụ. Onye iwe na-ewe ya chụrụ, Aro emeela eze. Biko anyị na-arịọ gọvanọ anyị, gọvanọ Alex Oti, ya biko o nwere ebe anyị si mejọọ ya hapụwa. Ka anyị mere omenala anyị aga ọ dị mbụ zaza nna anyị hapụrụ anyị ya n'aga na o winere election anyị dum obi ụtọ dịrị anyị na o winere election Eze Godwin Idei ya ka ekwu iro anyị na-asị biko ọ dịkwa aka anyị kọrọ ya Aya ka na-eji na-eke ya ọnụ, kechi ya ọnụ, ewu ọ na-eti. Onye ọbụla na-eme ebe a ma adịghị okwu Amaikpe Aro. Amaikpe Aro ka anyị nọ mee ka mmanya ọkụ biko a na-agọta dị na ihe ọla dị ọkụ na achụrụ na Aro a biko ya chụrụ biko onye ọla ji ihe ọjọọ bata Aro a ihe ọjọọ ma eso ya ndị na-enwe ndị na-enye ọghọ were ibita na nkewa ka mmanya mmiri a na-eme ihe dị ọkụ ewere nke mmiri gwajụtụ ya taa dị na biko ihe gbasara Eze Aro ọjọọ n'oyi na Aro a onye sịkwa na ọma efu ọkụ okpomọkụ esoro ya ndị na-enwe ndị na-enye owo nara nke a wepụ ike ya oke Igbo mma mmanụ Mazi biko ka makata na avalị Mazi Royal Highness Eze Aro the Eze Aro and Okwara the third Mazi ndewo
Mazi biko anyị hụrụ ebu nkwụ na line soro gbatịrị na line gagharịa n'ogo Amaikpe anyị asa ajụtatụ n'oge omenala mere taa na Arochukwu Kingdom. Ihe anyị mere taa ihe ekwesịkwara ime n'oge ahụ. O nwere mgbe Ali na-ekpo ọkụ ihe dum na-agba n'ebe a mana ọgba mkpọwa mgba na nna m ka na-ekwu mobile ebe 1990 ndị mere ụlọ n'ebe o nwere mgbe Ali na-ekpo ọkụ agakwa n'ugwu akụ aga n'ugwu ọfa gakwa na ali oge ebe agọju ali so na nna anyị tode ihe na-agba ugbu a n'oge arụ na-ada si ekpatakwara ndị iche arụ ekwekwago na-ada ọ da onekwago na-ebu ada ekwekwa ihe anyị na-eme ọkụkọ tụjọ olu were na ihe anyị na-eme bụ lekwa ihe anyị fụrụ ihe a fụrụ n'ike nnewu abụghị anaghị abụ ya n'ike ihe a fụrụ ya anaghị abụ ya n'ike mmanya ihe dum nwere usoro ya na-aga n'oge arụ ata ma anụ tụbara na nwa na-anọ ebere okpukpe mma nna ya na-anọ bụrụ dịkwa nwa maazị nke m na-anụ izu ama m ndị na-atụ eyi ọhụụ wosi oke nnachi na anọ nna ya nọrọ ekpo ya ihe a bụ ihe a na-ekwu mgbe n'ime n'ihe eze agụ ka a na-akọrọ ihe anyị fụrụ na-akọ anyị kọwa akụkọ banyere onye ọhụrụ okpuru afọ ọ na-ete kapụ ka ụwa gara ịgba breki ihe edoghị mmadụ anya ya okpuchi ọnụ nnachi anọghị ịgba egwu nnachi ego akụma na obi ego agwụ ịnọdụ ndị nọ ndị ka bụ ndị amụrụ na asị ma kakakpọ ma ịmụ mgbe eze ala ugwu ma ihe ọdụ ha ndị gredi onye ọ na-ekwu ahụ ndị ka ọsọ ọrịa mgbe ya befe emewe ọ dịghị onye ahụ na-anọkete ụdịrị nwa ya bụ ụkpa were okpukpu ya n'isi ihe onwe a na-anọ anyị ji anọtụbeghị agọ so na nna anya mere eji tikuo ndị iche ịnụkwa ihe ahụ adịghịkwa ama ama were ma onye ama nke ọma amara ihe anyị nọ ekwekwa ihe anyị fụrụ lee ihe anyị fụrụ lee ihe anyị fụrụ anyị ji egegbe anya kpam dupụta nwa amadi a nna ya nọ mgbe nna ya amụghane ọya omeobodo ya na-ekwu afa anọdụ onye amaghị na agaghị ndị eze anọ ọ dị very clear okay, pure clear. Mazi Kanu jichiri Aro 73 years. Aro gị gbara ekpe. Agbabara ekpe mkpam ilie. Eze gị gafere to Mgbasi Oke. Bụ nna Vincent Okoro. Ya chia 25 years. Ya bịa hapụ. Eze ọzọ na-agarịkwa n'ebe ọ dị wọdụ mmadụ atọ. Onye si mmegbu dị mma si megbuo kwe eziokwu na-agbọtọkwe n'ifu Chineke n'ifu mmadụ ọ na-ebe ka ịzọ mma ọhịa bụ aga onye ọbụla na-asị na ọ bụghị agụ ihe ọ bụrụ ya were ọhịa mere anyị si na-agbagharị gaba ama ugbu a ma ebe dum pụtata si lekwa ihe anyị ndị ichie arụ na ile onye ọbụla tụrụ ihe nke ya onwe tụọ ihe abụ eruo gị anya ị na-amara ibe ime edoghị ọkpa na ihe dum gbọtọrọ kwe ana onye ọbụla na-eme ihe ma eguzo okwe na-eme ihe ọ na-eme agụ nke ọza dị ọya bụ mgbagharị anyị tode anyị aga n'ugwu akụma aga na mbụ ugwu ọfọ arụ anyị na-abịa na ezumezu arụ oge Amaikpe ka emezuo omenala ọhụụ iji ezi ndị ichie biko ịgba akwa mkpu nke fara arụ mma mma oke Igbo mma mma arụ oke Igbo mma mma eziokwu ọkwa ọ na-agbata okweme ihe aka m dịkwa ọcha